anyị nwere asụsụ Igbo. Tata bụ abalị 10 n'ọnwa isii n'afọ nke 2024. Isiokwu anyị bụrụ ihe eserese. Ihe eserese, ya bụ nke nwa oyibo na-akpọ drawing. Ihe anyị chọrọ ise bụ ụlọ. Otu anyị sere ya ebe a. Anyị na-akọwa na ụlọ a nwere mbufu atọ, na mbufu nke mbụ, na mbufu nke abụọ, na mbufu nke atọ. Mbufu nke atọ bụ ọnụ ụzọ. Mbufu nke atọ bụ ọnụ ụzọ esi aba n'ime ụlọ a. Ị ga-ahụ na nke a bụ gbamgbam. Gbamgbam ya bụ zinc n'ọnụ nwa bekee. Mbufu atọ a, ebe a na-aba bụ nwa bekee na-akpọ